ọ dị mma ije n'ụwa anyị na-achị anyị so eje ije n'ụwa anyị na-achị anyị so eje ekwuole m ya n'okwu anyị na-ekwu n'abalị a ọkachasị kemụnwa na onwe mbụ nọ nso nkwali ekwu anyị anaghị ekwu okwu mkpọrọmasị na ụdị ọbụla ihe anyị na-ekwu ka steeti anyị bụ steeti Igbo dị mma anyị enweghị steeti ọzọ ịhụnanụ ndị ọchịchị chere oge IMC chairman ndị ọchịchị chere oge kansụl ndị nwere na steeti Imo a sị dị mma jụọ ọwa agụrụ gbuge ha ka ọwa anya ukwu gbuge ha ka ọwa amaghị ọrụ gbuge ha ị mara na kọmuniti polisi na gọọmenti hiwere na steeti Imo a na-awụzi ndị IMC eche ma ndị eze kwesịrị ịma otu onye nọ n'obodo eshere nwekwanụ ndị kwesịrị ịma onye wu onye na kansụl ha n'ime obodo ịghọtala onye IMC chairman nwere ike ochi obodo ọzọ ihe ọ ga-amawu ndị shi obodo ihe kwesịrị ịnọ ndị eze n'aka ọkwa n'ihe ọchịchị steeti Imo ji were kwenụ onye isi oche kọmuniti polisi na nyefee eze Okeke n'aka n'ihi na ọ wụ onye eze ka o chitezie from ndị eze ahọzịa ndị ga na polisi the community na-aghọta m ndị eze ahọzịa ndị ga na-agaga ndị ga-agagharị hụ na e nwere nchekwa n'ime ime obodo anyị ha ọwụ ndị eze ka o kwesịrị ịnọ n'aka ọwụhụ ndị kọmuniti ndị local gọọmenti chairman transition chairman ọwụ ha ka o kwesịrị ịnọ n'aka o nwekwara ego nwunye gọvanọ wepụtara 10,000 asị ka eke ụmụ nwaanyị ishikpe ụmụ nwaanyị ndị ihe na-esiri ike ụfọdụ ndị IMC chairman eburu ego olo gaa n'ahịa Zubise ọgụ hịrọ nga ahụ ezigbo ọgụ hịrọ ịma o nwere oge ụfọdụ ị na-ajụ ekwele m nga ekwele m ekwuchie ya ike enye gị ọrụ maka amaghị ọrụ resign ịghọtala otu m na ugbula aka enweghị ihe mma maka mathematics enweghị ihe mma maka engineering abịa mee mụ kọmishọna or minista for science and technology ihe m ga-eje nga aha kụrụ n'uwe egwu ngaga m akọlọ na egwu m na ọha kọlọ na egwu chọọchị m ala ọ bụrụ na enye gị ọrụ ịmaghị ọrụ ha I cannot do this your excellency biko iwe wele gị I am resign ya honorably ọtụtụ ndị enyere ọrụ ekwele m ya many of them amaghị ọrụ ifi ma ndị si na ha wụ doctor ma ndị si na ha wụ barrister ma ndị si na ha wụ nta ma ndị si na ha wụ ime most of them don't know anything. Ọ na-ewute arịrịọ ka m na-arịọ adịkwa ama echi ọ wụ ihe onye rụrụ ka eji echeta ya ihe rụrụ ka eji echeta gị okwu niile anyị na-ekwu na redio okwu niile nọ nso nkwala ekwu na redio ọwụ ka Imo steeti ere mma anaghị m ekwuru onwe m gọọmenti anaghị akwụ m salari gọọmenti a na-enye m shishi onwebeghị m ga-asị gị riterele n'aka gọọmenti mgbe otu a m toro ugbula wụrụ mmadụ bikos ego mmiri eji m akwụ ya akwụ gọọmenti a na-akwụrụ m ụgwọ mmiri ego ọkụ m ji akwụ ya gọọmenti a na-akwụrụ m ụgwọ ọkụ moto mgbaga eji m ego m taa ahụhụ gba ọbara gba mmiri zụọ ya gọọmenti azụla moto ọ bụla dị nwa ụlọ anyị arụga ọnwụ m ji ego m arụga ya gọọmenti arụga hara m ya so ihe ọbụla mkpuge ihe ọbụla chi m n'ọnụ pụta wụ maka ọdịmma ndị Imo maka ọdịmma ndị bi n'Imo na maka ọdịmma steeti Imo n'onwe o ji akwa asa ahụ mara onwe ya ka m bịa ebe ndị nna nọ ụnyaahụ ka e mere mmemme ndị nna ụka nsọ katọlik ọkwa ndị nna chigadị mụ na galabọ ọkwa onye nna wụ kọmishọna fọ nke a ọkwa onye nna wụ kọmishọna fọ nke a ọkwa onye nna wụ IMC chairman ọkwa onye nna wụ gọvanọ ọkwa onye nna wụ deputy gọvanọ ọkwa onye ndị nna nọcha na House of Assembly ọkwa ndị nọ na Senate ọwawụ ndị nna nọ na House of Rep ụmụ nwaanyị ole na ya ma jụọ ụmụ nwaanyị ole nọ na positions ndị mkpọrọ ahụ gbulaka ọkwa ndị nna nọchi ya onye ọbụla wu onye nna ịkpọrọ onwe gị onye nna ịmụrụ nwa you must ịnọrọ n'ọchịchị ịnọrọ in a position ị ga-ewerịrị onye ọbụla hụta onye ọbụla dịka nwa gị na-aghọta m ọ bụrụ na otu m na ugbula aka awụ m onye nna nke m ụkwanụ ma bịa nwe ụlọ ọrụ ebe ndị na-arụrụ m ọrụ nọ aga m ahụta ndị ahụ dịka ụmụ m otu m si eme ụmụ m ka m ga-esi eme ha because aga m na-ele ụmụ m anya n'ihu mana mgbe agụrụ na-agụ ha agụrụ gụwa nwa mmajọ ya boy ole ihe ọwụ
girl ole ihe ọwụ ị chọrọ iri nri otu ahụ ka onye ọchịchị wu onye nna kwesịrị ị na-ahụta ndị ọ na-achị na-ele ha anya n'ihu mana mgbe ha gbarụwara ihu mara mgbe iwe were ha hụta ha dịka onye nna gụgụọ ha akwa ọwụhụ ha kwuo gị kụọ onye ọbụla wu onye nna na-eme nwa ya kwuo ya kụọ nwa ya kwuo ya kụọ ihe ị na-emewe ikushi nwa ahụ ahụ o nwere ka ị ga-esi pịagide nwatakịrị ụtarị pịagide nwatakịrị ụtarị pịagide nwatakịrị ụtarị gị pịachie ya ahụ pịa ya elu pịa ya ala ọ na-aba whose side it will not enter ya ekwechiri ihe mere oge ụfọdụ gị hụ ndị mmadụ ha arịa atiwe otu na-arịa mma because the government is not listening. The government is not listening. Nwayọ ugbulaka n'Imo steeti anaghị emelala ngagharị iwe nwayọ small now ha anaghị emelala ya ọchịchị na ugbu a anaghị emelala protest because ahụ ga-anwụrụ gị ahụ ga-ebo gị otu ebubo kpụrụ gị gaa court because all government they can tell the court anything na ihe mere na-agọta ihe m na-ekwu protest ya now n'Imo steeti protest ya anụnụ anwụrụ gị boga ebubo treason boga ebubo nke a boga ebubo nke ọzọ because you are exercising your fundamental human right as a citizen of the state. Ihe ndị agharị mma agbarịkpa arị mma it is a very bad precedent ka a na-ese right here. Ekwuchala m maka abalị ahụ mana ọrụkwa ma anyị ga na-ekwukwe ya na-aga n'ihu mana for now nke kwuru ekwu ezuole maka abalị a onye nwere ntị ya nụrụ. Ọ dị mma tupu anyị anabata ụmụnne anyị ndị anyị na ha ga-anọrị na nkeji iri nọ n'ihu achọrọ m iji ohere a kelee ndị nna St. John Leonardi Catholic Church Amakọhịa ndị tuwere m ugo ezi nwa ụnyaahụ kelekwa ndị Mount Carmel Catholic Church Emeka Ukwu ndị tuwere m ugo ezi enyi ụnyaahụ kelekwa ndị nna St. Paul's Catholic Parish Owerri Douglas ebe a ndị tuwekwere m ugo ezi enyi kelekwa Emmanuel Anglican Church Emoha Emi bụ ndị tuwere m ugo dịka Voice of the People kelekwa St. John's Chapel Nekede dịka ndị tuwere m ugo the personality of the year 2020 ihe ndị a niile wụcha ugo etuwere otu onye ụnyaahụ sọsọ ụnyaahụ ugo ise 5 awards in a day. Ya mere ana m ekele ndị otu ụka ndị a na-ekwukwu ya taa na-ekwukwu ya echi na-ekwukwu ya nwanne echi na-agala ihu na agaghị m eleti unu down ma ọ bụrụ ndị bekee agaghị m emefu unu agaghị m awụ unu n'ala hụ na unu abọksụọla m to a corner ma ọ bụrụ ndị bekee unu akụpadole m somewhere nke na enweghị m ike izuzu echi enweghị m ike ịbịa kwugheriwe ọnụ echi ma ọ ma ezuzuwe echi n'ihi gịnị amami na-aghọta ekelekwa m unu kelekwa ndị Imo niile bụ ndị na-ekpere m ekpere na-ekpesiri m ekpere ahụ ike ekpere ahụ dị m very important ekpere ahụ unu na-ekpere m mana chọọchị niile dị iche iche ekpere ahụ dị m mkpa gaanụ n'ihu na-ekpere m ekpere maka na eziokwu a anyị ga-ekwugide ruo nga ọ gwụrụ n'aha Jizọs amen. Ọ dị mma na ndị